ọkwụnụ from amadi a na-akpọ Gọvanọ Eziokwu ọmandelatara ya na mma. Gọvanọ Eziokwu, it shall never be well with you. Na me talk am. Ema na ọ na-eme unu na-ezuzu ihe unu na-ezuzu. Unu echezo that the internet never forgets. Unu nọdụ na-emegheri ihe unu na-emegheri. Unu na-echefu so soon that like this internet never forgets. Anyway, watch here in this video and I'll be right back. Attention please. Zion achọrọ m ka headquarters Zion Ministries bịa na Ngọkpala local government area of Imo State. 15 minutes from the airport to anywhere in Ngọkpala. 15 minutes. 15 minutes. So piano Ngọkpala ebe ahụ unu chọrọ ala before. O nwere ike that side I work. O nwere another place. No reverend father can stop it. As far as I'm concerned, because I got to hustle. Chụọ ndị ahụ dịnyere hustle. All right, that's what Governor Eziokwu will do. So, Uche Zion, you say that that Zion is coming to Imo. I know they tell you to just come for Imo. Nobody go fit and say no. Alaka. Only to go Alaka by airport. I'm going to Okanko. Now me go the front. Now what I want. Now Okona Fugia. Okona Fukosi Apoku Zion. Now Oku Ebukobi Mande Zion Ministry. Habiko Habada Imo State. Not just to have Imo State, have Ngọkpala na ala the surplus. No bugodi na hashala eba ga airport, ha che airport na ala ga airport to the Ngọkpala. Na yo ha na yo sihi ike. Ha bịa Ngọkpala na ala the surplus there. Obia ko yogidere ihe niile o yobra yo tuo ha. Now, Evangelist Ebukobi na ndị Zion Ministry we decide okay. As long as no go to Ala Igbo ahụ. Ka anyị gabazie Ngọkpala wee gaa Ngọkpala wee gago ya mbụ ala wee bidozie na-arụ ihe niile ụnụ fụrụ ala arụ na ọbịa ka dị ise nwa amadi akpọrọ onwe ya Gọvanọ Ekwensu gara wee ga collide ya with the same people with the same youth of Ngọkpala ha bịa na protest against ya mbụ nwa amadi bụ Evangelist Chukwuebuka Anoziobi na ndị Zion Ministry. Not just na ha na protest against nwa amadi ya ha no ileli attack ya land snatcher to be a land snatcher. Whereas ya wapụtara kpọpe kamera n'iru efere mba ụwa wee na-ayọ Ebukobi na ndị Zion Ministry maka Zion ha biko ya convince Ebukobi na ndị Zion ka ha bata Ngọkpala bịa rụọ ihe ọbụla ha chọrọ ịrụ. Oruzi ka a gaziri gago ala billions of naira gabụ 1 naira billions of naira. Somebody that invested billions of naira just to acquire lands iji wee rụọ ihe a chọrọ ịrụ maka ọdịmma ndị Igbo. I wee nwee the audacity, nwee the guts wee pụta label such a person to be a land snatcher. Are you guys kidding me? Ma gị mata amata na ngị mbụ nwa amadi kpọrọ onwe gị Gọvanọ Eziokwu. Ihe ọbụla iji wee tọghere mmadụ n'elu ụwa ya ka a ga-eji gaa tọghere gị. Na ọkwụ na afụgo ebe ọ nọ na-ayọ ndị Zion ka ha bịa Ngọkpala bịagoro ala. The same yawa pụtakwara na ala akọtọ Ebukobi na ndị Zion Ministry na-akpọ ha land snatcher na ha bịa snatch ya their land. Ọkwefụrụ asị m ka ụnụ ha wee bụrụ ụmụ ihu abụọ n'ala Igbo Ekwensu ga-akpọ unu niile ọkụ. Aga Biafra ga-etigbuchi unu niile. Otu a ka m na-esi na-ekwu ya. Are you getting me? Ọ na-enweghị iwe gaa hawk transformer. You can never stop me from saying the truth. You can never. Ha yes, ọ na-asị na akwụọla m ụgwọ. I am already used to that. Ha yes, ọ na-asị na Ebukobi na ndị Zion Ministry has paid me. That is the kind of accusation ụnụ maka esi ebo mmadụ easily. Honestly, they don't pay you. They don't pay you. You can never stop me from speaking the truth, bro. Ngenwa pụtara na ayọ ha bịa goro ala. Bezie goro ala la arụ ya ala arụ. The same you apụta na protest against them. Na akpọ ha manner of names. Tag Ebukobi land snatcher. Ọkwa ifuru gị ọya adịlatara gị mma Gọvanọ Eziokwu. Gọvanọ Eziokwu Ekwensu ga-akpọ ha ọkụ ọma adịlatara gị mma. Ọkwa ifuru gị it shall never be well with you. Tụsara m ihe onyonyo ụmụnne m. Wee sị na ọ ga-adịra niile na mma. God bless you.